Honorable Mandege, Social Club of Nigeria, Nani Bofu. Manezio. Oya. Ejiro kene donyojo. Prophet Alusiegu Global. Onyamumegu. Dibia ndegu. Ndi onulago nwanne genti. Social Club of Nigeria. Ndi nwelo bu nwanne. Maka nukwu aziza edekwe mgbaji. Una amago na anyị kọma mele ọnọgbọ obodo. Ebonyi State ka isi eje. The great sons of Eza Ezekuna, Ebonyi State. Ndị nwere obi sale. Anyị bofu. Anyị na-agba ọgụ nwanne n'ụwa. Anyị bofu. Ntị adịkwa. Maka na azịza dị n'ugwu nwanne na-adịkwe mgbaji. Ma n'eziokwu. Honorable Mandege, Social Club of Nigeria, anyị bofu. Anyị bofu. Ma n'eziokwu. Anyị na-agba ọgụ nwanne n'ụwa. Anyị bofu. Ntụ adịrị ya. Maka na azịza dị n'ugwu nwanne na-adịkwe mgbaji. Honorable Mandege, Social Club of Nigeria, anyị bofu. Ọnụlagwa nwanne n'ụwa nyagedo ntị. Ọnụlagwa nwanne n'ụwa nyagedo ntị. Agwa nwanne n'ụwa n'anya nọ n'elu n'ọkpụkpụ. Agwa nwanne n'ụwa n'anya nọ n'elu n'obi mmalụ. Ọnụlagwa nwanne nyagedo ntị. Ibe nnekwu n'ụwa nyaga mụ na kọlụ n'ọmalụ. Ọnụlagwa nwanne nyagedo ntị. Mara odike moje mgbe werilo. Mmanwụ ijeri ka mụje ji gwara obi na-agụ. Onye nụlagwa nwanne n'ụwa nyagedo ntị. Ọnụlagwa nwanne gedo ntị mụ na mụ. Ebe ọ bụ n'isi nagwa nwanne anyị n'ụwa o. Gị tinye ntị gị n'ụlọ ọnụ o. Gị tinye ntị gị n'ọnụ nwanne anyị. Iwe nwanne nọ n'ụlọ n'ọkpụkpụ n'ụwa mụ na mụ. Sọsọ n'ụlọ ka ọ na-ebe nụ. Ebe ọ bụ n'isi nagwa nwanne anyị. Nwanne m gedo ntị gị n'ọnụ nwanne anyị. Nwanne mmadụ abụrụ ọhị ya nụ. Arọbụnagụ egwu ijele dịka mụ. Nne m oje mgbe nwilo. Egwu na-etili ụwa niile n'ọbịa ka m ga-egwu amụma. Egwu arụsị ka m na-etili gị Arọbụnagụ. Egwu mmiri ka m na-etili ọra niile. Mmanwụ ị na-eji ogugo dogwu. Ebe ọ bụ na ịdị n'agwa nwanne anyị. Mgbe ọ bụ na ịdị n'ọnụ nwanne anyị. Gedo ntị n'ọnụ nwanne anyị ka ịmala ibe ọ na-ekwu. Mbọsị ka nwanne ọhịa na n'ụwa mụ na mụ. Mbọsị ka nwanne ọhịa na. Ụbụrụ osisi eji matụ agụ n'ụwa na agụ na-abụ owu. Agụ nwere ike ike osisi. Osisi nwere ike ike agwọ. Ebe ọ bụ na ịdị n'ọnụ nwanne anyị. Gege ya ntị n'ọnụ. Ọ bụrụ ezi esi je ọgwụ ka esi ananya ba ya. Ọ bụrụ ezi esi eje ọ bụrụ ya ka esi ana. Ijele dịka m onye eti egwu. Egwu nwa bụ egwu alụsị. Nwanne onye n'ụwa ọ bụrụ ọhịa. Ọnụlagwa nwanne n'ụwa biko gedo ntị. Ọnụlagwa nwanne n'ụwa biko gedo ntị n'obodo. Ibe jikwa ọgwụ n'ụwa gị n'ụlọ ibe nnekwu. Nwanne onye n'ụwa ọ bụrụ ọhịa n'obodo. Nwanne onye n'ụwa ọ bụrụ ọhịa goligoli. Ozu si bisi n'ụwa nwanne ka a ga-achọba.
gbasi ihe kenụ nwanne ka a ga-achọ n'obodo n'ụlọ onwelu ndị na-ekwu n'ime obodo onwelu ndị na-etilekwu ya bụ ndị na-eme ọbụma ndị a na-akpọ n'ụlọ akwa nwanne Abakaliki ka wa si ejenu Ebonyi steeti ka a na-emụtaba ndị a na-akpọ n'ụlọ akwa nwanne n'anya naba na-eme nwanne n'ụlọ akwa nwanne n'ụwa nya gba n'ọsọ n'ụlọ akwa nwanne ga-edo ntị ezekụ na ka a na-emụba n'anya bacha na-emesi ike ndị nwere obi nwanne ndị nwere obi enwewego kaije were kene onye nna leaders onye ndu aka mere ọgọme mma chibu anaghị chukwu mọgboke egwu ibe mekwana chief anaghị chukwu mọgboke egwu Ayo Liberty Odogwu na China Ogbuefi Ichie Akịrịka 1 na Eza Ezekuna Ojimote Mogo Odogwu na Moganaloge Anaghị Ojukwu Ojimote Mogo Melumo Nyabu President Onulagwa nwanne gedo ntị nwanne m President Odogwu leaders onye na Odogwu na mụ kanalụghị ya bụ founder Lukiki designers abịa chukwu ka ba n'azụ fanel akpokwu ọ bụ ibe eji malụ ndọma Isolo Empires ndị ọma na mụ kenelụnụ anyị chọrọ na akpokwu n'ọbịa Ezasa tukadi Odogwu Anyị bofuo Anyị bofuo Anyị na-agba ọgụ nwanne n'ụwa Anyị bofuo ntị adịkwa Maka na azịza dị n'ugwu nwanne n'ọdịkwe mgbachi ma n'eziokwu Ọnụrụ akwa nwanne ga-eti Social Club of Nigeria na anyị bofuo anyị bofuo Anyị bofuo ma n'eziokwu anyị na-agba ọgụ nwanne n'ụwa anyị bofuo ntụ adịrị ya maka na azịza dị n'ugwu nwanne n'ọdịkwe mgbachi ọnụrụ akwa nwanne ga-eti Social Club of Nigeria na anyị bofuo ọsịmụ ka na nwa ya onye mụrụ nwa na nwụrụ anwụ kolikoli ọsịmụ ka na nwa ya Ebubechukwu Okpoke Odogwu Ebubechukwu Okpoke egwu ibe mekwana nwanne m Ebubechukwu ka izili Okpoke egwu ọ bụ nya mụrụ Odogwu Solomon Okpoke egwu ndọma ndọma ibe menunu kolikoli ọsịmụ ka nna m lịa onye mụrụ nwa na nwụrụ anwụ Josephine Nweke Okpoke egwu dịka eze nwanyị dalụlo onye na-akpa na Yochukwu na China ka ọ da-agbata ka ya nwamere ọgọ na China ka ọ da-atụnata bịa anata Naijiria lenyela na bịa na Yochukwu Odogwu mere ọgọ dịka m nneọma nọ n'ụlọ akwa nwanne n'ụwa ndị ọma ndọma ọnụlọ akwa nwanne ga-edo ntị dalụlo ibe mekwe n'unu Elumo Steven Chumako onye eze Chumako dalụlo Vice President Odogwu na mụ kenelụghị ọnụrụ akwa nwanne nya ga-edo ntị ka ọnụọrụ nwanne iwe nwanne nọ na-eluro n'ọkpụkpụ Chumako Odogwu na mụ kenelụghị na Vietnam ka ọ da-agbata ka ya ndị mere ọgọ ndị ọma nnọma ndị na Chukwu nyeli ngozi nwa kwuruo n'ekere
na-ekere ngị Emmanuel niile nwepụrụ ịma na-ekere ngị Nwangu success onye ọma ojije bụ ne gị dere ụwa na gị nye egwu n'ọrụ Honorable Mayor na-ekere ngị dogwu na Pakistan igwe na Mozambique onye ọma n'izobiri Oko Buluzo onye ọma na South Africa ebe a bụ ka ị na-achụ aka ya onye ọma bịa tụrụgo ezi ọyọ n'ime nwebụrụ Emmanuel Nwangu success dịka m ibe mena gị ma kolikoli Oko Buluzo na South odogwu na m okenalụ gị dogwu na South Africa asị m ojije bụ nage bụ na gị ma kolikoli CEO Easy Life Buba ndoma Easy Life Buba worldwide ọnwa na-eti lọra ọnwa ụmụazọkọ ha eza ezekuna ebe abụ ka ị na-agbata ka ị ebe abụ ka mụlodogwu Secretary General ọnụlagwa nwanne ga-edo ntị ndị ọma ndọma anyị nọ worldwide anyị nọ n'ụwa niile anyị nọ n'ebe niile Easy Life Buba ndị ọma dalolo kema ka Obulemon dị odogwu Obulemon dị Joseph aka mere ọgọ dị kanama ọcha ya na South Africa bụ odogwu onye mụrụ odogwu ọ bụ ya ka a na-akpọ Bọọlụ Ugogbule ọmala ọgọ dị kanama nna m ọmụma na nwa m ụmụnna nwezu akwụlizo Mayor of Citizens of Heaven Social Club ndị ọma Citizens of Heaven ndị ọma Social Club daalụnụ Chairman Iza Progressive Union South Africa ndị ọma Managing Director Abasi Bottling Company Pty Nigeria Limited National PRO ọnụlakwa nwanne gedo ntị daalụlo na-ekenela mụrụ ọnụlakwa nwanne nya gero ntị onye ka mụ na-agwa ụwa ọnụlakwa nwanne nya gero ntị ọnụlakwa nwanne nya gero ntị onye ka mụ na-akọlụ ọnụlakwa nwanne nya gero ntị ọnụlagwa nwanne nya gero ntị onye ka mụ na-akọlụ ọnụlagwa nwanne biko gero ntị Sunday Losi n'odogwu awo ka isi je Sunday Losi na-awo na-ekere gị nweze n'ịnịa Sunday Losi na-awo nweze dịka m nọzikwa ya External Communications na Lagos State ebe abụ ka ị na-agbata ka ị aka ekpuchi ọnwa na Ispọpịa Eza North ebe abụ ka dị mụta odogwu ya bụ trejọra ọnụlagwa nwanne gedo ntị ndị ọma ọ bụ nya na-edebe ego onye akpọrọ odebe ego ọnwere ibe oge eji kwụ ụgwọ na-enye ogbenye ego ka ọ debenụ mba onye anyị elego debe onwere ibe oge eji kwụ ụgwọ nwanụma Friday ezi ọyọ Chigozie mmọnwụ odogwu ọbaragu na Pakistan nnukwu agụ Izaki eje Pakistan ka ị na-agbata ka ya bụ provost anyị Chief Henry Umaka ezogo wanụ na Germany Ugbebi wanụ na Germany Grand Patron ọnụlakọ nwanne gedo ntị nneọma Barrister Odogwu n'okere ngị uche n'otu a
ka agụ na-ekere gị odogwu Igbo Amandụba Kingdom ebe ahụ ka ị na-agbata ka Ebonyi steeti gosi ejenu architect engineer Sunday Nwezeju Sunday odogwu na-ekere gị Sunday Nwezeju Ibu ebu memba onye otu anyị na-alụọ na mụ nke na-alụghị Sunday odogwu ma nwekere gị Sunday Manuel Ucha o mere CMO nwanne dị na mba Ebonyi steeti ka dị mmalụ odogwu Ebonyi South na-alụọ na mụ nke na-alụnụ ọ bụ na Saudi Arabia ebe abụ ka ọ na-achụta ka ya nwa mere ọgọ na Saudi anyị bụ ofuo anyị na-agba ọgụ nwanne n'ụwa anyị bụ ofuo ntị adịkwa maka na azịza dị n'ugwu nwanne n'ọdịkwe mgbaji ma n'eziokwu ọnụrụ aka nwanne ga-eti Social Club of Nigeria na anyị bụ ofuo anyị bụ ofuo ma n'eziokwu anyị na-agba ọgụ nwanne n'ụwa anyị bụ ofuo ntụ adịrị ya maka na azịza dị n'ugwu nwanne n'ọdịkwe mgbaji ọnụrụ aka nwanne ga-eti Social Club of Nigeria na anyị bụ ofuo Prince Amechi nwa odogwu na mụ kenalụ ana m akwenwebe ịmagụ na-eza ebe ahụ ka ị na-agbata ka ị Amsterdam Holland ka ị na-achụ aka ị dogwu na Holland odogwu na mụ kenalụ ndọma ide oji ogbugbu ijele dịka mma Chief Alegwu George odogwu Ifeanyi Rochukwu Chief Alegwu ekeregio George nene ya Ifeanyi Rochukwu ezi oyi mmụọ ịnatara Blessed anyị fancy na Nnewi Akụchi nyere wanụ Eza Amaka ababu ka ọ na-emeta ka ya Eza Emeka Ihọtọ Eza South Ebonyi State ebe abụ ka ọ na-achụ aka ya Madabuchi ma nwekere gị Steven Delumu nene ya N'iyo Stivo Onyoma Ọnịcha ka ị na-achụ aka ya Yok Stivo Onyoma Ọnịcha ka ị na-achụ aka ya onye otu anyị ndị ọyịmụ ndị ke na ị na-eme ọgụ Onyoma Chima Friday odogwu Benjamin Mao Fidel Global Resources Fabulous Nneoma Igburu wanụ na Neza idego ndị Igbo niile idego na ọ ga-adọrọ gị mma ara obute na-ebute ego akara bụ ka eji ebu nnekwu alụsị na-agbalụ gị ya amaghị alụsị ara na akara bụ ka eji ebu nnekwu alụsị amaghị alụsị epempe akara bụ ka e ga-eji bulu ya ebulu Chief Usụlọ na-ekere gị Solomon na-enye ya Usụlọ Solomon oyiri dịka egwu one of America's ebe ahụ ka o si bịa n'ụnụ ọnwa nwanụ na America's ebe ahụ ka ọ na-agbata ka ya PG America Eza memba ọnụlakwa nwanne kedo ntị Chief Jerome odogwu ekere gị Jerome Iruka Chasi odogwu abụ nwa ịlụta na ọdịka isi bịa abụ nwa America Eza ka isi bịa PG Amanefu na abụ nwa Global Imuru Anayochukwu Michael ọnọzikwa ya Akụsi mba wanụ na Neza ebe abụ ka ọ na-agbata ka ya namba ọnụlakwa nwanne kedo ntị Akụsi mba wanụ na Neza ebe abụ ka ọ na-agbata ka ya
remember ọnụlakwa nwanne kedu ntị Friday Omina Uberuo 1 Neza based on Philippines Chief Obiora Elias Otiba Emena aka Obichiluzo nke izizi Neza adreesị ndị agha Nkomoro Eza na South Africa ka ọ dabata kia Chifu Chinedu na-ekere ngị Chiedu Henry Mmanwụ Chimato Odogwu na-ekere ngị Odogwu na South Piongu Bishop Onyoma Aneza ka o si eje mkpụrụobi ndị Eka Odogwu mkpụrụobi ndị Eka Oju na-eme ọgọ 1 Neza based on South Africa Obonufo ekere gị mmiri naanị ahụ mmiri wilo manwe ekere gị Odogwu na Germany mmiri wilo ezi ọhịa mụ Germany ka isi eji ya nwaka Isaac ọgọ na mmanwụ ọgọzi pharmaceuticals Emeka Eza South ndị ọma anọ n'ịcha ka ọ dachụta ka ya o mere ọgọ ibe menarị emena gị ma ibe mena mụ ka ije ekene Obinna Odogwu Obinna Matis Emmanuel Odonu Don Matis Odogwu ekere ngị dịka na isobere Vetina mụ ka ị na-abata ka ịsa aṅụlụ mmadụ Vetina mụ ka ị na-abata ka Okoto Iruka Christian Nobu Chris ụmụnna Nwezuakụ 1 of Emeka Eza Ojimotemogo 1 of Emeka Eza Ojibisemogo Ojibisemogo na-ekere gị nwa Jibisemogo Ojijebune gị n'ụwa na gị nyebuna ezi nwanne m na-ekere gị melụ n'ụmụ nke m Ojibisodo Ojibisa ma nwe kere gị ọrụ ọma mbụ tie ibe jeza n'ụlọakwụkwọ nwanne o nwere ibe jeza nya baba ọnụụlọakwụkwọ nwanne ga-edo ti mụnne m ụmụnne m ọ bụ n'ihi na n'akwụkwọ nwanne mmadụ ya na nwanne ya onye ya na nwanne ya na-ene ụwa nwanne onye nọ bụ ibe n'ụlọ ya kolikoli adịza dị n'ugwu anagbajiri ọhịa kolikoli mbọsị ga nwanne ọhịa ma na-anụnụ nwanne bụ ibe nwanne ka eji eje obodo onye ka elije dulu nwanne ya na-ene ụwa ka ọ dịle ya mma ọ bụ na ọ dịle gị mma n'anya na ọ ga-adịgwuru nwanne gị mma onye kele ije odulu nwanne ya ara obunago oje mba na-enwere ilo kolikoli mmanwụ ide onye ogbugbu alụzi agwaja na-etiri m egwu ijere dike mma ọ bụrụ n'ụlọ akwa nwanne gị ga-edo ntị ezi nwanne m mgbe onye n'ụlọ ahụ nwanne biko gị ga-edokwa ntị mkpụrụ ọgwụ ka eji eli enwe agba n'olili ma nkọ na-aka n'alụmụnụ ndị ọnụlọ akwa nwanne unu ka ndị etile egwu anyị bụ ofuo anyị na-agba ọgụ nwanne n'ụwa anyị bụ ofuo ntị adịkwa maka na azịza dị n'ugwu nwanne n'ọdekwe mgbaji ma n'eziokwu ọnụlọ akwa nwanne ntị Social Club of Nigeria na anyị bụ ofuo anyị bụ ofuo ma n'eziokwu anyị na-agba ọgụ nwanne n'ụwa anyị bụ ofuo ntụ adịrị ya maka na azịza dị n'ugwu nwanne n'ọdekwe mgbaji ọnụlọ akwa nwanne ntị Social Club of Nigeria na anyị bụ ofuo anaghị Chukwu ayo nwa nwoke bụ odogwu n'ọbụ nya akpọrọ m anaghị Chukwu
ọrụ nya kpọrọ m ọsị na mbetiliwe egwu ọsị na mbetiliwe egwu ọbịa ka nji bịa tata ọbịa ka nji bulu egwu ọbịa be m ọbịa ka nji bulu egwu bịa ibe na-agwa ndị ọnụrụ ube nwanne o nwere ibe na-agwaba kwado mmanya asị m ka unu n'elu mmanya n'egwu mmiri amasa na anyị niile mmiri amasa na anyị niile anwụ achasa na anyị niile anyị ga-adị n'ulu echi ka anyị dị n'ugwu ugwu asịsị nwere mgbaji nwanne ya dozie nwanne ya onye mara ụzọ gosi nwanne ya oo nwanne bụ ife nwanne bụ ife mbọsị ka nwanne ọhịa ma n'anụ ileta nwanne gị n'elu ụwa nwanne ya bụ ife iwo nwanne n'elu ụwa so n'ụlọ ka ọ na-ebe iwo nwanne n'elu ụwa so n'ụlọ ka ọ bịarụ iwo nwanne o delu n'ọgbụgbụ ọ dele gị mma n'elu ụwa ịlụtọ gị ọ dele gị mma n'elu ụwa gị ịlụte nwanne ọnụlakwa ezi ọyị ọnụlakwa nwanne ya lụte nwanne ya nọ n'ụlọ Tony nwanne m na-ekenalụ m ya ha na-ayọ Chukwu anaghị nwa oke godogwu ọ sị m kane nwanne m ọ sị m bulu egwu m ka nne nwa m leri oke bụ anyị ezute nwanne m aka ekpuchi ọnwa Tony aka ekpuchi ọnwa na m kenalụ gị aka ekpuchi ọnwa mgbago m leri ibe amụlụ odogwu aka ekpuchi ọnwa dịka m memene gị ma ibe mene mmanwụ oji agwa mọkọ na China arogbi na gwe nọzekwa ya oji agwa mọkọ dalụlo ana m egozi akwa narịa maka ezi nwanne m aka ekpuchi ọnwa ọ bụrụ na njọ ka nye ya agwa aka ekpuchi ọnwa nne ya nwa melọgọ melụ nwanne ya aka ekpuchi ọnwa ijere dịka m ji eti egwu omalaga na mana anjezu olegwiga nna na ma nwago onye nwere obi nya na-ebu mmanwụ onye nwere obi na-ebu nnekwu mmanwụ ejiri oge na-edu onye ụjọ na-agbalị gburu gbogboli ejiri oge na-edu onye ụjọ akata ka nwoke na-agbara ọsọ kama onye bụrụ gwuchielu ezi akata ka nwoke na-agbara ọsọ onye bụrụ gwuchielu ụzọ alụsị egwu m ụlọ ebidogo alụsị egwu na igwe edo nwere ibe amụrụ mụ anyị ji aka na n'elu ụwa anyị ga-na bọsọza ga-abịa n'elu ụwa anyị ga-abịa ọfụma bọsọza ga-abịa n'elu ụwa n'anya na anyị ga-abịakwa igiliga egwu arọ ma mbụrụ ijele dike ji ebe egwu ijele n'ọnịa emeze ka m bịa ụba mụ na mmanwụ n'elu ụwa ngaba n'afọ nnụnụ ka ntụa na China nluzie na China anyị ewepịaba egwu ngwu mụ na-etinye n'elu ụwa n'anya na osi na jiwubịa egwu mụ na-etinye n'elu ụwa n'anya na ọbọ nataluchi ọnatalbechi mụ a na-agwọrọ ya agwọ anatalbechi mụ a na-agwọrọ ya agwọ iwe ọbụ niile mezie onye n'ụwa oge itinye obi na chiwu ezi nwanne m ọrụ mmadụ igbu chiwu adagbu chukwu anya n'ụwa ọrụ mmadụ igbu chiwu anabụrụ chukwu n'ụwa onye ka mụ na-agwa ụwa ndọma tie egwu jele egwu ụna anyị bụ ofu anyị na-agba ọgụ nwanne n'ụwa anyị bụ ofu ntị adịkwa maka na asịsa dị n'ụwa
eziokwu anyị na-agba ọgụ nwanne n'ụwa anyị bụ ofu ntụ adịrị ya aka na asịsa dị n'ugwu nwanne n'obekwe mgbaji ọnụrụ akwa nwanne gee ntị Social Club of Nigeria na anyị bụ ofu ha na-ayọ Chukwu ha na-ayọ nwoke godogwu ọ sị m ka na nwanne m ọ sị m bulu ego m ka nne nwa m ụlọri oke bụ anyị ezute nwanne m aka ekpuchi ọnwa Tony aka ekpuchi ọnwa na m kenalụ gị aka ekpuchi ọnwa mgbago m ụlọri ibe amụlụ odogwu aka ekpuchi ọnwa dịka m imemene gị ma imemene mmanwụ oji agwa m ọgọ na China ara ogbi na agwa ịnọzikwa ya oji agwa m ọgọ dalụ olu ana m egozi akwa tabịa maka ezi nwanne m aka ekpuchi ọnwa ọ bụrụ na njọ ka nye ya agwa aka ekpuchi ọnwa nne ya nwa melụ ọgọ melụ nwanne ya aka ekpuchi ọnwa ijere dịka m onye eti egwu ọmara ga na mmana ka ndị ozuola egwu ike nna na m anwago onye nwere obi ya na-ebu mmanwụ onye nwere obi na-ebu nnekwu mmanwụ ejiri oge na-edu onye ụjọ na-agbalị gburu gbogboli ejiri oge na-edu onye ụjọ akata ka nwoke na-agbara ọsọ kama onye gburu gwuchielu ezi akata ka nwoke na-agbara ọsọ onye gburu gwuchielu ụzọ alụsi egwu ma ụlọri ebidogo alụsi egwu na igwe edo nwere ibe amụrụ mụ anyị ji aka na n'elu ụwa anyị ga-na mbọsọza ga-abịa n'elu ụwa anyị ga-abịa ọfụma mbọsọza ga-abịa n'elu ngwa n'anya na anyị ga-abịakwa igiliga egwu arọ ma mbụrụ ijele dike mụji ebe egwu ijele n'ọnụ ya emeze ka m bịa ụba mụ na mmanwụ n'elu ụwa ngaba n'afọ nnụnụ ka ntụa na China nluzie na China anyị ewepịaba egwu ngwu mụ na-etinye n'elu ụwa n'anya na osi na chiwubịa egwu mụ na-etinye n'elu ụwa n'anya na ọbụ ọnataluchi ọnatalubechi mụ a na-agwọrọ ya agwọ anatalubechi mụ a na-agwọrọ ya agwọ ibe ọbụ na ị na-emezi n'elu ụwa oge itinye obi na Chukwu ezi nwanne m ọrụ mmadụ bụ Chukwu adagbu Chukwu anya n'elu ụwa ọrụ mmadụ